ija wee izu ụzọ ndị na-agba mkpụmkpụ. Ihe ndị aka anyị na-arịọ site na Jesus Christ bụ onye nwe anyị.
Let's go to the sea. I don't want to go back. You want me to set out where I go. More than my money, not to know when. Not an idea. There for Naya. The message. Run bomb at the wine. Then you will such a legacy. We're going to get Zimba. Mamma Mosa. Baka boye kwesizoke n'ụzọ niile ejiri ọla atụ ebu ikwe dị oke ọnụ ahịa na-arụchapụ aka were ya. Kedu ihe ọzọ karịrị nke a iji gosipụta mmetụta nke unu na-enwe n'onwe unu? Ka mkpụrụ aka ndị a bụrụ onye dịkara Chineke na-egosi nke ịhụnanya na ikwesị ntụkwasị obi nke naanị agụ agụ ijikọta nkwa na anụ ga-agba taa site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Dịka ihe ịrịba ama nke ọṅụṅụ dị na nwunye anyị, dịka ihe mbe nke ịhụnanya na ikwesị ntụkwasị obi nye gị, eji mere mụ na gị nwe ya n'ime ịhụnanya nke Chineke, Chineke Nna, Chineke Ọkpara, Chineke Mmụọ Nsọ. Amen. Onye kere bụrụkwa onye na-echekwa ihe niile, onye na-enye amara nke ime mmụọ, bụrụkwa onye na-enye ndụ ebighị ebi, zikwasị ngọzi gị n'isi onye dịka Chukwu na Chineke ndị anyị na-agọzi n'aha gị, ka site n'ịdịkọ n'otu na ikwesị ntụkwasị obi ka ha nwee ike imezu nkwa ha kwere na ọkwa ndụ nke ha gbara na mgba aka nke a nyere nara kwa bụ ihe mbe na nkwekọrịta, ka ha jikọgide n'otu n'udo na ịhụnanya zuru oke, ka ha bie ndụ dịka iwu gị si dị si na Jizọs Kraịst
onye nwanyị kwekọrịtaworo ma kwekọrịta onwe ha nkwa n'ihu Chineke na n'ihu nzukọ nke a site na njikọ aka na site n'inye na ịnarakwa aka n'aha nke Chineke ekwuwa na ha abụghị na nwunye n'otu n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ndị Chineke jikọtara agaghị atọsa ha. Chineke Nna, Chineke Ọkpara, Chineke Mmụọ Nsọ gọzie, chebe, debekwa unu. Onye nwere nkwasị isi n'isi unu ụba nke amara ya ka unu wee nwee ibikọ n'otu na ikwesị ntụkwasị obi wee natakwa ngọzi nke ndụ ebighị ebi. Amen. Nwoke na nwanyị nwere ihe ledata anya ebere n'isi onye dịka Chukwu na Chineke. Ndị dekọrọ bikokwa na na-ebiko na-achọ ngọzi gị were amara gị nyere ha ebe ma mezuo nkwa ha kwere site na Jizọs Kraịst onye nzọpụta anyị, onye na-adị ndụ soro gị na-achịkwa uwe mgbe ebighị ebi. Amen. Nna nke pụrụ ihe niile na onye kachasị ebere, ike nke ndị niile tụkwasịrị obi na gị, anyị na-ekpe ka dịka ijikọrọ ọbụnadị onye dịka Chukwu na Chineke n'otu site n'omume nlekọta gị, otu a ka ị ga-esi mejupụta ha n'amara ihe ha wee nwee ike imezu ya n'eziokwu na ikwesị ntụkwasị obi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chineke bụ ebighị ebi, ezi Nna nke ịhụnanya n'ime ihe nsọ nke iri nke ịlụ di na nwunye ka ị na-enwe ụmụ odibo gị ka ha bụrụ otu, wee ka ndụ n'ihi otu bụrụ ihe ịgba ama ịhụrịta gị n'ime ụwa na n'ime ndụ anyị n'elu ụwa nke a. Ị na-agwa anyị okwu banyere ndụ ebighị ebi. Anyị na-ekpe ka site n'ịlụ na nwunye nke onye dịka Chukwu na Chineke ga-amụrụ gị nke ọma, hụ gị n'anya nke ukwuu, bịa rue nso iso gị kwa ụbọchị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chineke dị ịhụnanya were ebere lekwasị onye dịka Chukwu na Chineke anya n'ime ndụ ọhụrụ nke ha na-amalite igodo. Amen. Anyị guzo abụ ọma nwere 28. Na-akọ
anụ nwere mkpụrụ obi dị ndụ ka ahụ bụ aha ya. Mmadụ ahụ wee kpọọ anụ niile na anụ ufe nke eluigwe na anụ ọhịa niile ọbụla aha, ma mmadụ ahụ onye inye aka kwesịrị ya. Jehova bụ Chineke wee mee ka oke ụra dakwasị mmadụ ahụ, o wee rahụ ụra. O wepụta otu n'ime agịrịga ya, mechaa anụ arụ n'ọnọdụ ya. Ọgịrịga ahụ bụ nke ewepụtara n'arụ mmadụ ahụ. Jehova bụ Chineke wee wuo ya dịka ụlọ ka ọ ghọọ nwanyị. O mee ka ọ dịpụtara mmadụ ahụ. Mmadụ ahụ wee sị, nke a bụ n'ọkpụkpụ si n'akwụkwọ m pụta, na anụ arụ si n'anụ arụ pụta. Nke a ka a ga-akpọ nwanyị, n'ihi na ewepụtara nke a n'arụ nwoke. N'ihi nke a ka nwoke ga-arapụ nna ya na nne ya, rapara n'arụ nwunye ya, ka e wee lụọ otu anụ arụ. Nke a bụ okwu Onyenwe anyị. Mee ka okwu nke aga ugbu a bụrụ nke ga-aba n'obi ndị mmadụ ndị gbakọrọ n'ebe a, ka ọ baa n'obi onye dịka na Chinenye ime ka ha bikọ n'otu n'ịhụnanya, ka ike ọchịchịrị ọbara ghara ịgbasa ha. Site n'okwu gị Chineke nke ga-adị ugbu a, mee ka mmadụ ji si bikọ n'otu niile nke na-esheki esheki na-achị ghasa aghasa. Jehova ka agha kọrọta ha, ka e nwee udo site na Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Amen. Haleluya. Onye dịka na Chinenye na their happiest moments, happiest day, ha na-amalite tata n'ịdị n'otu dịka di na nwunye. Ha ebiburu mana ha ga-ebikọbasị. Unu ga-anọkwu na na-echeta ụbọchị unu gbara akwụkwọ. Unu ga-anọ na na-echeta mgbe unu bịara kanseling na okwu ụkọchukwu kwuru. Unu na-enye ụmụ unu anya ndị dimkpa dimkpa, ụmụ agbọghọ. Haleluya. Maka na akwa ndị Igbo chịrị amaghị nwaanyị ka aka ọ dịka eji ego wee lote. Onye ọbụla amachakwutere mma. Onye ọbụla amachadoro mma. Unu mana ọ bụrụ na mgbe nọ na ndị ọsens, unu mana mgbe nọ na ọsens na mụ ka maa mma. Na kịta aka agwụ m nka. Isi awa apụta agụ. Ike ebelete ego. Ike ebelete ego. So that is that. Onye ọbụla ifuru ka nka nwere mgbe ọ mara mgbe ifuru kịta na Chinenye na-ama. Dịka ndị Fulani. Imi akwụrụ. Zụwa. You know? With time, I let age, less stress, let depreciate, so Chineke si na mma ọfụrụ na okechukwu mmadụ na-akpagharị, ọ bụrụ sọsọ anụmanụ bụ ihe ya na mmadụ nọ. Chineke wee sị mmadụ ahụ Adam ya gụba ha aha. So ihe ọbụla mmadụ na ya anụmanụ ọbụla na-aza tata, ọ Chineke sitere na mmadụ na Adam wee gụọ aha. Mmadụ Chineke ekechekwa ụwa, tinyezie ụwa n'aka mmadụ ka mmadụ nye aka dozie ụwa, mee ka ụwa dị mma, mee ka ụwa dị ụtọ. Mana ndị mmadụ oge ụfọdụ chọrọ ime ụwa ka ụwa anyị jọọ njọ, ka emebie ụwa. Onye akpatara aka ji akpa isi ụka taa asị gị Irak, Israel ha tụrụ Irak bọmbụ, Irak na-arụ weapon of mass destruction. Ndị Irak ka ọ Iran asị mba na Iran ahụ ụfọ ụdị dị mma na ọ bụrụ nke iji egbujefu Israel. Israel asị mba na aha ndị a ha developụ ndị si na ofu ụbọchị na-ewe ya kpochapụ Israel. Israel jere tụọ ha bọmbụ, aka na-ekwu na ha tụrụ ha nwee ka a tụfara Amerịka ebuziere mgbamgba bọmbụ ahụ bụrụta ya tụgbuo nke fọdụrụ tụrie ya.
because now I have developed that program one day how will it be or you pull it to hand the good hygiene, coronavirus without pushing no way to get the poor area. Here when you do one, where the stand still. Madame, I go to the now you're black monkey, now cat, now you're going on, now you go to coronavirus with the one also go to the one. You see, with the one. I am Spanish. Malaria is Spanish in Africa. Even coronavirus in New York. When you are coronavirus, I can't move in I can't make it. But you know, you don't buy another job. You don't buy a job, but I'm buying New York for a teacher. How about the job? That's it. However, for the table, matter and normal, can I get good is the these are the things boy. When you're there, and I guess you're what when you're not shall where I can. I'm done. You are from my issue. Now I got it, and I got what's the malaria attack or what way to say, or treat you. Bend water, and if you see your yard from bad issue. Close no cap. Yes, we can have even Bishop Anya Bana, but I will be share warm. I am not Carolina or Joanna Bamba, Nayana, Louis, Nanya free your day, good daughter, Kanka. Be share warm of the Brunos and short my two. I want to get answer. I want to get answer. Yes, he may take a decision. What's what I need one more back and the conformation of room come a carrier. You have the come in, who's wrong? Oh, you don't worry. Those that you wear more can't. Come in, I'm not before Monday, you from last year. Even this year, look at back you up. One go to Boyan, Subuino, the Fuke Subimunia Sayaba, Swimman Mahapu self. Before that, look at commenting the Aposa, who are not. Before they were my bush tracker. Manana business, go and help to grow it. I go down and play my open man. Akwawo stories on other area. Definitely, I is really a who is certain things. So they are pushing it all when we go from. Because maybe we some of the business in Bologna. Never can the business grow. Makada mama on the shop of the bus. Makada if you go to market, you don't go eat if one answer, I didn't have a woman, I don't do. I said, I don't do. I didn't have blah blah blah. Now do machine. That was not practice. I'm there now. Yes, the boy on a branch. I'm social. I not do the right answer. Oh, I won't go there any right. I said, I do. We will get the food now, we will get my name, we will give you. So, yeah, okay. Who is with the way? How can I look at HS? How can I look at sex? Yes, why not make homage? Oh, good. You have to manage very well. Makama than 3 years. The position where you are into as soon as I was when I'm the kitchen. I went there and I brought them up.
facility. Not because of the so it got Where I need a bishop. But is there for me? I'm going to be Bali when I was tired from now, the butcher again and now, maybe and I would have to back on the year to be able to go when wedding. About this year, I'm a your face you. I won't know today, I like ya, a Toyan and Kitchen, a light wood ya, a Toyan woman and Kitchen, a mechanic and one who look at the way when I know what's that. So.
The newest couple in the whole wide world, Mr. and Mrs. When I go below the boat, I get anywhere to make the fire, a must. So I know hand you, but what you gonna call me there? Okay, that man can shake it with you. Why not eat that? A man never so we go for next photo. I'm checking the question. So you there? Let's see now. I'll go no okay. Father Jesus,
Because don't be me when they talk your chance. Why no man? Okay, you need to be here. I want to go the opportunity position here. Googles onye ose foto ọ bụrụ na foto ya na-aga viral and foto ya na-esete ihe dị aṅa ọ bụrụ na nwere ka isi wee na-achọ iji ije dị aṅa na nkọna dị aṅa uche gị dịkwa ya maka na Googles ga-esete gị ịgụ anyị ekene gị anyị si na ọ ga-abara gị anyị si ndị ọgọ nọn ndị ụmụele chọọchị eze Enugwu Afọ ka ha si wee bịa ahụ ha nọ na mbara so na mgbe na-adịghị anya anyị ga-achọ ka anabata ndị ọgọ ka anyị bido ihe anyị bịara ime because bụbụ nkwanye nwaanyị ji amụta ibe ya so na-atụfughị oge ọbụla ana m asị onye ọbụla nnọọ ndị anyị nọ na be ha bụ n'ezinụlọ injinia Nathaniel Ikebude anyị na-ekene gị ọ gị bụ nna nwa ọ gị mere mmiri ọ gị nwe mmanụ eji ata apụta anyị na-asị gị daalụ ọ ga-abara gị you are welcome our friends from far and near we welcome you so na mgbe na-adịghị anya biko anyị ga-amasị anyị ka ndị anyị bịara na be ha ka ha bịa nabata ndị ọgọ ka anyị bido ihe a na-eme
Thank you and God bless you. Dịka DJ na-akpara anyị aka n'igwe, biko bịa nụkụrụ nabata ndị ọgọ ka anyị bido ihe a na-eme. God bless you. Ka anyị gbapụ ya ọsọ gaa n'ihe a bịara ime. Ndị nwe ụbọchị taa ọ Mr. and Mrs. Onyedikachi ọha ma ụbọchị taa. Ihe ọ bụla emere ebe a tata onye isi ya ka ọ dị nke dịkwa mma maka ikotokwu okwu ezi akwụkwọ. Anyị ga-akọ n'ugbo onye anyị bịara na nke ya. Nwanne anyị nwanyị na nwunye anyị wete Sizọs a. Wete Sizọs a. Correct Sizọs. Ya dịkwara gị ọsịsọ. Unu afụgo na enwere na-efichapụ ya. A na-ekiri ya the road. A na-eficha ụzọ. Ọkpụkwa MC ka ọ mụwaji. Eficha ụzọ anya. Mana from a song ihe dịka Sunday ebe a so achọ m ka ọ dị ka ekiri ya the road ka a na-aga ihe kwuru ka a na-eme. Anyị ekele gị nna bes nwoke anyị ekele gị na nwere igwe biko ka a pịachakwuru m obere ụzọ na enwe ike banyere na ebe a na-aga eteka ihe anyị gbara ụzọ dịka agbagide na-asị ka obodo a Naijiria mana otu ihe siri m obi ike bụ na eruzebe ebe a hụ na ihe a chọrọ ya na-abịa ọ dị suwe na o kwesịrị ka a chọrọ ya bịa nwaanyị karịsịa anyị ekele ilegodo nwaanyị anyị ị ga-afụ na nwaanyị dị ka na-adị na saịtị ọ bụ na ọba ịmanụ oshodi ọ bụ na ịmanụ nke dị na Leki so pịachara anyị ezi ka anyị nwee ike hụ na egbere m oge ebe a mmadụ egbere m oge ebe a sharp ka a na-eme ya a na-eme ọnwa ka a na-eme ọnwa anyị gabana osi ka anyị banye akụkwado aka ebe a biko DJ nye anyị soft sound dịka ndị ọgọ na-abata kelee ndị ọgọ gwa biko nwoke
DJ no say I hear from Kaneme because Ndogo no I na sende Umelo Chede Cheze Enugu Akwachi Ojiriba local government area Enugu state I na sunu no Nobu Kata Uneje Achina si Uneje
soro kwa ibe dishi o so dishi ayi mewe maka ite mi o mi da ana mo ba bo la o mi de mi ka ka je lo o bra ni le ka ha Jesus no sorry
ihe ndị ọzọ fọdụrụ bụ ihe a ga-eme okporo ụbọchị taa dị weta ọnọdụ ala ndị anyị na-arapụta aka soro Chineke n'ihi na anyị mara n'izu lelee ọnọdụ anyị nọ taa anyị ma anyị ozugbo ndị ọga anyị ibe n'udo ha akụkọ ọjọọ mgbe ha ga-alaghachikwa ọzi ọnọdụ a ọzi ọjị nta ka anyị ka ya data anyị adịkọta ya jụọ mmụọ ọbụla ga-ese n'isi n'otu ụzọ maọbụ nke ọzọ imegide ndị ọga anyị ọnụ ọbụla ga-atọ ọjọọ maọbụ anyị onwe anyị Chineke anyị eguzogide ike dị otu ahụ wee sị ka anaghị n'iyi n'aha Jizọs imeela Chineke dị mma anyị ekpuchi ọjọọ n'ime ọbara ọgbakọ nke aka ile mebe n'ime ọbara Jizọs achasị ekele Chineke dị mma n'ihi site na Jizọs Kraịst. Ayo lah, mau mama cara, bila pun
great boy, great girl. Kita kau dah yang kau dah yang apa? Eu quero muito. Eu tenho esse negócio de boa, beleza? Lá na mão para lá, if your mind, when ela é o outro sabe, jeito, la jeito, na outra mais não foi, jeito, la jeito o bom, jeito do pai. How do you go to how would I dismiss him now?
who was who were up of the gun. And it was one my Gambia. Last time I Thank you. If I'm not getting you, I'm very
ụtọ eji afọ ọka onye na anyị ji ụgbọ anyị nwere 1,000 banyak ada rumahnya. Ini lagi rumahnya. Awak lah mai yang mau beli. Awak dah kerja lah kan, lah berpun. Malahnya ni kaca mana rumah nanya, ulahnya lah kamu kebo, ulahnya matanya lah kamu. Ini lah ukur. Lebih kalau punya ini langsung insop baik. So awak nak lagi orang baik. Ada apa? Punya banyak lah. Ini hanya langsung. Ini banyak lagi rumah. Rumah apa? Ini banyak lagi rumah. Hanya langsung yang semua. Ini betul yang mana ini? Tidak lagi macam kali ya. Oh ya kerja mana rumah, ya kerja mana kerja. Oh jauh, orang macam mana dia semua. Orang bikin apa nak shun, apa yang mana hon 100% sure. Tak boleh kamu, tak boleh dulu, tak boleh dulu mana. Kamu lalu orang tu nanya jawab tak, unu jawab semua dulu. La mort la mort nous provient sur la nous ouais pas la vie on va voir la vie on va la vie ndidi makala ayi le no kana mo nya me mu do mu do e me me e ni wu ko ma ni da la microscope no ma ni da ni ya ma ya ona ko ipa na da no ona ko e ni wu ko ona ya enyi nwa Igbo ni paso yo ni se pa pa la fo de je we yo mu ya paso yo ni ja se pa pa la fo de je mba se pa pa la fo de je no mba ka de fo ni se ba je ga enyi nwa na e mo ni je fo enyi nwa iga imu enyi le se mu enyi le shi iga hu enyi wa enyi nwa ila de mo mo wo jo e be ke na ja wa yo ga ola to wa o lo bi yo mo ya ya wolo so bra ko ya sibel o kana isha ko mo ya sibel ko le to je na ko e ma yi jime ya ko so ya o do ajeni ni la isi mbe ya ajeni na ke si na ka ajeni na mo ya ba ma lo so ro wa ni mo na mo ke o ni ro e ro wa ila u ro apa ko de adula lo wa ila ba la yo e lo ro wa ba le ba lo gbogbo wa la gbogbo e ba la double problem on so what okay la so ịmala anyị na-enwe onye ebe nwaanyị medo nwa ana m edi egwu maka na ọ bụrụ onwe ka o si mee ọ medo nwa na-abụrụ ya aga si ya bịa bụọ nwanne ya nwaanyị ọdụ ọ wee kpọọ nwaanyị anyị nwaanyị asị ya ịla na elu lefa ya bụ amụghị ya nyaa ma m otu ihe na-esi agba aka ekpe aka ekpe ama m si omedo nwa ewu omedo nwa n'ọgụ ayo omedo nwa n'ọgụ ala akpa nna eziokwu ala afọ ọ ka ma otu n'isi wee kiri ọnụ ewu ọkọ owu omedo nwa n'ọkọ ọ ego ọnụ ya anyị isi n'obodo kọrọ ka anyị lekọta nwanne anyị nwaanyị lekọta nne anyị o mee ihe adụghị nwa unu
one number. How many are doing one number? Mark boy and boy on. You go on the other day, Mark on night. The phone night. Not that night. Oh no, yeah, I've got only a one back. I'll be able to put together with Maracana. My yard, Joyous, mama tu pun ya Joyous ibu. Jadi akhirnya makan saya picture.
Don't worry, don't worry. You can shift to go down, better shift to go down. Shift, okay. Wait. And I got to return the top. So the father-in-law officially, because not just like here. And I got to return the cup. At the same time, we present the Roman man. The habit of her heart. No more, no more. Because he has his blessing. Because he has his family, his blessing now. So now they are not because you know now they are the boy now.
Biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ. ASIKEE and NdidiAmak. Ọ ga-adị gị na mma ọ. Anyị fọrọ taata bụ ụbọchị gị. Yes. Gwala ọha na eze ka obi dị gị taa. I'm ekele Chineke n'ihi na obi dị ụtọ nke ukwuu. N'ihi na ụbọchị taa bụ ụbọchị dị oke egwu, ụbọchị dị ebube. Etegbu anya m na-ele ya na ndụ ụbọchị ọ ga-eme mana o si wee dị taa. Chineke onye pụrụ ime ihe niile, onye na-eme ihe otu o si wee masị ya na otu o si chọọ, o megbu ya ka ọ bịara mmezu taa. So obi dị m oke aṅụrị nke ukwuu. Ama asị Chukwu ya nara ekele onye mere ihe ndị a. Nke o si wee dịrị anyị mma, ekele niile na-asọpụrụ bụrụ nke ya n'aha Jizọs. Amen. Ịkọrọ ọpọtuniti a na-asịkwa ọha na eze ndị gara nụ ka Chineke onye pụrụ ime ihe niile ka ọ nọnyere onye ọbụla n'ofu anyị were ebe anyị na-ala n'aha Jizọs. Amen. Ego ụbọchị ekele gị o. The whole Bozen Empire Media na-ekele gị wee na-asị na ọ bụla bụ mmanya n'ịbụ ukwu enu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma o. Na ndị Igbo bụ onye na-amafa ka a lasị ka ha ji wee na-afụ na ọpọnsị na ihe dị ha na Naịjirịa kịta iwe mee mmemme ahụ wee mechapụ ya. Anyị fụrụ ihe gara ebe a, anyị fụrụ expenses ime ọ bụrụ ihe ụmụazị ka eme wee na-asị na ọ ga-adị gị na mma o. Na Joe ga-eji ngozi niile o ji agọzi ezinụlọ wee gọzie gị ihe ọbụla bụ ihe dị ụkọ na ndụ gị na-enwetabeghị Joe ga-esi na mmemme a wee megharị gị n'aha Jizọs. Ego ụbọchị ekene gị o wee na-asị na ọ ga-adị gị na mma o. Why? Ọ ga-adị gị na mma. Iguru ya arịọ ọnụ. Onye cameraman. Okay? Why? DOP. DOP. Onye anyị 1000. Ndị DOP na-enyekwu mmadụ. Kọntrị siri ike. Anyị niile hụrụ ya anyị ga-ama na ejinu nke na ụlọ anwụ. Biko kelee na ya. Ekele gị o. Chairman ekele gị o. Biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ. Aha m Chief Dr. Felix Nnaramokori Ọcha. Onye ahụ eji ụkwa achịla aka wee mara na ogbu nke. The President Chairman ụmụ ọkpara ukwu Kindred Enumurebe Ogbu. Anyị bụ be anyị ka ndị achị bịara lụrụ nwaanyị. Ihe na-adịba anyị bụ ụmụ pinọpinọ. You can still come tomorrow. Anyị nwere ha kwọntọm. And ụmụaka, like I said this side, ụmụ anyị ebe ọbụla anyị batara anyị na-atụ ụba. Anyị na-abụ ụba. Both in education, in riches, anyị nwere ya. Ọ na-adụ mma anyị kelere ndị ọga anyị bụ ndị isi achị were bịa kelekwu ndị be anyị kelee friends and well-wishers kelee ndị ọhaneze kelee ikwu na ibe bụ ndị bịara nyere anyị n'ụbọchị taa. Anyị ji ohere ala ekele Chineke karịsịa ọma o nyere anyị na chikọrọkọrọ nyere anyị ime mmemme ka ọ bịara mmezu na anyị na-ekele ọhaneze bụ ndị rụrụ ahụ ụka wee bịa na-ekpekwaziri Chineke na okwu ọbụla okwu ndị niile bịara ebe a taa ji wee bịa dị mma nke ha ga-eji wee la ga-aka nke ha ga-abịa mma. Ụbọchị ga-adịrị ọga anyị nwoke mma na nwanne anyị nwaanyị bụ nwaanyị anyị kwanyere anyị kere di taa. Anyị sịla ha ga-amụ ozuzu eke, ha ga-amụ ozuzu ori, ha ga-amụ nwoke, ha ga-amụ nwaanyị, ha ga-atụ ụba, nwaanyị ga-atụ ụba na ezinụlọ ahụ ọ jere. Ha ga-eji wee mara ọnwụ ụmụ ọkpara ukwu edula ogbu nke. So anyị kelee Chineke na-achịkọta mmemme a n'ụbọchị taa n'inyere anyị ohere ọma ịchịkọta mmemme a wee sị na ekele ga-adịrị ya n'elu kasị elu n'aha Jizọs. Amen. Chairman ekele gị o ụkwa achịla aka ọ ga-adị gị na mma o. Igbo Boys na-ekele gị, the whole Bozen Empire Media na-ekele gị wee na-asị na ọ bụrụ na ebe mmanya bụ nkwe na-asị ide ka iji ọ ga-adị gị na mma o. Were ekpekpe na-asị na anyị fụrụ mba ịgba ebe a taata wee sị na Job ga-esi na wee gozie gị mere gị ihe tụrụ anya ife dị na bụ ihe na-achọ n'ụwa na-abụrụ njọ ịnwetabe Job ga-esi na mmemme a mezuo gị n'aha Jizọs. Ọ ga-adị gị na mma o. Igbo Boys ekele gị.